ekene m Chineke n'ụbọchị nke tata na ohere ọma o nyere m ka m gwa ndị be anyị okwu bụ ndị Igbo ụmụafọ ndị ụmụ Chineke n'ụwa niile. Ekene Chineke na ọ kpọrọ ka njeri ozi ndị ekwekwana wee jebeli ozi. O bido na mkpughe dị iche iche enwere n'isi m wee chọpụta na Chineke na aka ya dị na arụ m inye aka efu na ndị Igbo nwere onwe ha nyekwana ka anyị na-eje. Aha m bụ His Excellency and His Eminence Most Reverend Mayor Mike Uchenna Chukwudum, the Director of Conflict, Dispute and the Crisis Resolutions, United Nations People Act. I'm also the overseer of Charismatic Bishops Conference of Nigeria, Anambra State Chapter, then the Deputy Vice President CBCN Southeast. So ihe ndị a ka Chineke ndechara wee sị ka anyị bịa tie aka efu na agwara ndị Igbo nke bụ eziokwu. Esogo m mee ntụne research ya mana Google, mana Meta AI, ma Artificial Intelligence and so many other places. Wee fụ na ndị Igbo bụ ụmụ Chineke si n'aka Abraham to Isaac to Jacob to Gad to Eri wee mụwazịa ndị Igbo. Onye chọkwa ọpịa Google ofife na-ekwu na ihe a bụ international report. Ndị Igbo si n'Israel. Ndị Igbo bụ ndị Israel nọ n'Afrịka. Mana ka ezi kpatara ndị ya mere ngọzi dị ka ndị Igbo. Ka ezi ha ji agabiga ihe. Ihe ha ji agabiga ihe ị na-efu na onye Igbo bụ onye mee ngọzi naturally. Ife a na-afịara onye Igbo arụ ihe ọ bụla o tinyere aka ya na-aga mgbe ebe niile n'ihe niile. Mana emezi ya na-enweghị ihe ahụ bụ na onwe ya na-akpọ power behind. O nwere ike ndị Igbo ji aga, o nwere ike ndị Igbo ji eke, and ike ahụ ike Chineke. Mgbe ndị ụmụ Israel si na bondage wee na ekwe na nkwa, o nwere ebe eru ofu onye ọchịchị bịa sị kpọọ onye nwere ike ibu mmadụ ọnụ sị bịa bụara m ndị ọnụ. Mgbe ọ chọrọ ịtụrụfe ọgụ okwe tụnwu ha ọgụ, ọkọnwu ha nsị, omenwu ha aja, ọkpọzie onye nwere ike ka ọ bịa bụọ ha ọnụ. Ọ bụ nkwu ọnụ ha ọsịa na ndị a bụ ndị emere ngọzi na ada abụ onye emere ngọzi ọnụ. Ndị Igbo bụ ndị emere ngọzi ma abụ ha ọnụ. Nwere ihe eme ndị Igbo nweta ha ma ọgụ niile a nụrụ eme ka ekpochapụ ndị Igbo, mana ekpochapụ ha why? Because na aka Chineke dị na arụfa. So ka ezi kpatakwazi ha ji agabiga ihe ha ji agabiga ihe bụ na Chineke anwabụ ike ha ka ha hapụrụ ike ha wee dị ka ọ jụrụ oyi. Mana Chineke na-emekwasị ekwensu ị na-emekwa Job ihe kpachapụ anya emetụkwana ndụ ya aka. Ọkụ ya ka ịkpata ndị Igbo ka ji eme. So mana Chineke na wee fụ na ọ bụrụ etu a ka anyị esi gaba wee sị Moses bịa ka ije kpọpụta ndị m na bondage ka ịkpọkọ ha na-ekwe na nkwa. Ndị Igbo anyị na-ene na-ekwere na nkwa nke Afrịka. Ndị Igbo ga-azọpụta ndị Afrịka, ndị isi ojii niile. So anyị wee bido wee kpebe ekpere, Chineke wee na-enye anyị ntụziaka. Anyị bido na-aga, anyị ejekwugo ndị eze si ya na ihe Chukwu na-ekwu. Ndị ife na-atọ m ụtọ bụ na ebe i jere fana ha egosi gị na ihe ị na-ekwu na ha nwere idea, mana ozi na ha amaghị ihe anyị eme. Ihe ahụ anyị eme bụ na ndị nke Chineke ha na Chineke ka nọ ga-edu ije a dịka o si kpọọ Moses. Ọ kpọrọ ndị ọzọ, ndị okenye ndị ọzọ na ụmụ Israel. Ọ kpọrọ onye nke Chineke, onye nwa Chineke, onye ga-atụ egwu Chineke, onye ga-ege ntị ihe Chukwu na-ekwu, onye ga-achọ ka eme ihe Chineke na-achọ. Ọha eji kpọta ọdịka anyị. So anyị wee bụrụ na anyị pụta, ọ bụghị ihe ụka ka ọ bụ, ọ bụkwa ihe omenala, ọ bụghị ihe igba egbe, ọ bụrụ ihe ije na kọtụ si oyibo, ọ bụrụ ife ime gara ma ime mkpọtụ. Ọ bụ ihe Chineke na-ekwe ụmụ gbọrọkwa ụmụ duruo ha na ana idobere ha ikwe ha na nkwa. Ọkwa ya ka anyị pụta kịta isi Chineke duruo anyị na ana ikwere anyị na nkwa. Ndị anyị fụ na aka ya dị n'ihe anyị na-eje, maka anyị ejegewe dị iche iche. Anyị jere obodo dị iche, steeti dị iche iche, ebe i ruere ikwutara anya onye ọbụla na-asị ka anyị esime. Anụ onye kpatara anyị ji ewesị hey Chineke kere dịrị ga anyị fụ na nzọpụta anyị erugo nso. So ekpere nna bụ ka anyị niile bịakọta ọnụ ebe ọbụla isi eme nke gị, etu ọbụla isi ekwu nke gị, ka anyị bịakọta ọnụ kwuo ofu okwu, gwa ofu Chineke okwu, bụrụ ofu ndị.
ọhịa nji wee so kwado ije a wee si bikonu Chineke enyere anyị aka n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Dịka m kwuru na aha m bụ Most Reverend Mayor Mike Chukwudum. Ekwentị m bụ 080-337-88941 or 091-5070-2744. Ekene m unu ndị Igbo ọ ga-adị na